Igbo ndị nwe na ndị nwe ekene m unu kene ife na-emerụ na ife na-anabata unu n'oge Ojemba na Africa Independent Television AIT ọnọkụ ukwu aha ji na-akwalite asụsụ omenala nakwa ejirimara Igbo niile. Cheta na ha sị na nwata marụ na ya amarigo ndị ichie na ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọnụ. Ana m asị Igbo ndị nwe m na ndị nwe ụbọchị ga-ajụrụ unu njọ ụkwụ agaghị apụ n'ezi ọ na-asị m ise. Ana m asị gị bụ nwafọ Igbo na-ekiri m ugbu a anya ahụ iji wee na-ekiri ya agaghị akpọ gasị m ise. Ana m asị gị bụ nwafọ Igbo na-ekiri m ugbu a ụnụ mana anyị bụ Igbo anyị dị ka ero ọhịa ọbụla sọ nkata ero agaghị epu n'ime ya. Cheta na ọ bụ mbugharị ka eji ere mbe anyị ebugharịkwala egwu bugharị ọnọdụ ma gakwa ebe ọ na-akpọtụ igosi ụnụ ka o si wee na-akpọtụ. Aka mgbe onye nke gị aha m efula mana ụnụ na-etu m the ambassador extraordinary ndị Igbo Gaddafi ma na-aza ka udo wee chia. Kedu ebe ekwe buru anyị gaa na nke izu a? Ojemba jere mba kpọmkwem na ndị mba 5 okporo gara tọwade mgbe anyị ruru Mbaise gashi nnọọ ka anyị kụrịkọla nnọọ ka ndị Mbaise si eme emem Iri-ji ụnọ maka ha si eme ya mana anyị rukwara ebe ahụ chee ma nwego ihe gbanwere na ka ụzọ esi eme ya mana anyị rụziri ebe ahụ fụzie na okporo gara tọwa nwanne galaghara hụ ehi ọ dị mma. Kpọmkwem na mgbe ọnwa Ọgọst a gbara mkpụrụ ụbọchị 15 ka ọ kpọtụrụ na Mbaise nwanne ịgwa gị eziokwu bịa n'ụbọchị ahụ ka ịhụ infat onye ọbụla na-anọ ebe ahụ n'ụbọchị ahụ mara na so na ihe a na-eme nke bụ eziokwu ka m gwara gị ihe a maka Mbaise niile ọnọ n'ụlọ na ọnọ n'ụzọ ije jupụtara na uju ya ụbọchị ahụ ka a na-eme mmemme ya bụ Iri-ji nakwa ituwe ụfọdụ ụmụafọ Igbo ndị na-emebe ọfụma maka na ọ na-abụ afụ dị mkpa agwa ofu ogwe ime ya ka onye na-eme ka ekwesị akpọ ya. Onwe ndị na-emebe ọfụma bụ ndị nke ndị eze niile nọ na Mbaise gbara okirikiri wee chie ha echiche n'ụbọchị ahụ. Ọ bụ ụdị echiche a echiche ọ ga-abụ irugodi Amerịka akpọ gị taịtụlụ gị chief gaza. Ọ bụrụ ndị nke a nwere ike isie na Kafachan ị na-alọta ruo na River Niger ga-ekpukpu okpufu anya n'akpa mana nke a bụ taịtụlụ ndị eze ndị niile gbakọrọ aka wee nye ụbọchị ahụ. Ịgwa gị ka ebe eziokwu mmadụ dịka His Royal Majesty Eze Chidum Okoro ya bụ chairman Mbaise Council of Traditional Rulers bụ onye nọrọ n'isi n'ụbọchị ahụ ịhụnanya ya na imerime ndị ọzọ eze ndị ọzọ niile dị iche iche mere ihe ka ọ gaa n'anya ya. Ụbọchị ahụ nwere egwu ọdịnala dị iche iche afro m Iri-ji n'ụzọ pụrụ iche mana tupu anyị gaa n'iru anyị ga-ekele ndị na-eme ka anyị si eme ya bụ ndị si anyị jide nke anyị ji na nke anyị ji dị mma. Onye m na-ekwu maka ya bụkwa ofu onye n'ime ndị etuwere ugo n'ụbọchị ahụ dịka onye na-emebe ọfụma. Onye ka m na-ekwu maka ya ọ bụ Senator Bright nwanne Senator Bright nwanne imekwana ka nwanne ndị Ojemba n'ụbọchị ahụ maka na ịbụkwanụ nwanne ịfụrụ ka aha si daa Senator Bright nwanne ya emekwanụ ka nwanne maka na ọ na-abụ gị fụ nwanne gị gazi nwanne ọ ya dịrị gị mma. Mmadụ dịkwa ka Senator Samuel Anyanwụ ya bụ Sam Dadi etuwekwara ya ugo n'ụbọchị ahụ tinyekwara mmadụ dịka Honorable Ralph Nnanna Igbokwe etuwere ya ugo n'ụbọchị ahụ tuwekwa mmadụ dịka Assistant Inspector General ya bụ AIG Charles Ugo Mmụọ etuwekwara ya ugo n'ụbọchị ahụ ma tinyekwara mmadụ dịka Barrister Stephen Ibe Nwoga. Ndị a niile bụ ndị etuwere ugo pụrụ iche n'ụbọchị ahụ maka na ha na-emebe ọfụma. Ọkwa ya ka nwanne nwoke bụ Bright Chimezie ji wee sị gị nwanne m iruo n'obodo asị m iruo n'obodo asị m iruo n'obodo ihe ọma si gị n'obi mere ndị obodo ndị agba. Anyị na-asị mba niile nọ nga taa aka anyị nụrụ nọ n'ọjị aka anyị nụrụ nọ n'ọjị aka anyị nụrụ nọ n'ọjị. Ga-abụ iche n'ime ejiji mmadụ ana m anyawa gị asọ ga-adịrị gị mma n'ụtụtụ amịọ iwe ka imere ndị niile ga-eme ka aha m iche na-aga n'aha Jizọs aha m iche were ọwụ ga-aga ọwụ iji iwe ebe ọ bụla iwe aka na-enye gị respekt idebere gị n'aha Jizọs.
nwere ndị esi ite mụghị n'ijiri pụzọ tụmeghị ugo ndị Mbaise agbazukwe n'ugbo n'ihi na ha hụrụ ahịa ọma nọ n'ime gị. Anyị na-ekpumere okpuo si okpuo gosiri na ịdị na njikere ịsụ àjà iji hụ na idifendiri ndị Mbaise. Okpuowu agwọtụrụ mbetụrụ okpokoro ndị niile chụọ gị n'ụzọ ọbụla ha gbara egbe n'isi okpuo ga-edifendị gị. Chineke nọ n'ime okpuo ga-azọpụta gị. Gaa n'ihu distinguished senator Bright Nwanne site ugbo gaa n'ihu. Atụrụ ndị Mbaise nyere gị iwu ugwu dike nke mbụ nke ndị Mbaise gburugburu ya dịkwara gị asị na oke mmadụ bụ oke mmanwụ. Ugwu dike ndị Mbaise, dike eji eje mba ezinihite Mbaise. Echiri nwa amadi a oke echichi a maka mbọ dị iche iche. Nwa amadi a gbagoro iji webata mmepe obodo n'ala Mbaise. Nwa amadi a ji bụ ọkwa dịka sinetọ na agba nke atọ ọchịchị onye kwuo uche ya n'ala Naịjirịa kpọrọ Third Republic n'asụsụ Bekee, ma bụrụkwa otu onye so n'otu ndị depụtara ma hazie iwu eji achị ala anyị bụ Constituent Assembly n'asụsụ Bekee. Onye ji ego achụnta ego na-enyere ụmụ ogbenye aka. Sinetọ Bright Nwanne zọkwara ọkwa gọvanọ Imo steeti n'ọkọlọtọ otu ndọrọndọrọ chi People's Democratic Party PDP na-agba nke mmalite ịsọmpi ndọrọndọrọ ọchịchị a kpọrọ primaries n'asụsụ Bekee. Ime chelu mala Chineke ga-agọzi gị gaa na luzo na nwa Jisọs Kraịst onye nwe anyị. Olu ga-aka gị nka ya efuru isi gị ga-aka nka n'elu ụwa site n'aha onye kere ụwa niile. Yahu were isi ya hụ onweghị gakwa eji isi gị alọ. Asị gị gaa n'ihu ya dịrị gị mma n'ụtụtụ n'ehihie na n'ohuda n'abalị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Aha na-eti aha shiri ewu dịka ọha Mbaise. Nigeria kalam. Well, all aka ọrụ ihe ị na-eme, people na-anya ife ị na-eme, ife ọma ndị ị na-eme, ọ dịrị ndị obodo mma akpọ gị echie gị ochichi. Ihe eji ndị eze Mbaise ji kpọọ m wụ na awụ m nwa ha nwoke a na-enekwa n'anya ndị ụmụ ha na-eme ọfụma na-eleta ndị obodo anya abịa chiwe ha echichi a. Ọ ga-awụkwa n'ihe eme ha eji kpọọ m ka abịa nye m ugo a. Adịghị ọtụtụ ọ naanị mmadụ ise echiri echichi ihe eji chie ha ewu eto dike na komere mbụ ya emekwa ọzọ. Ndị ewu ụmụ anyị ndị na-erime na ihe echeta ndị Mbaise, ndị ewu ụmụ anyị ndị nke gbarala mbọ dị iche iche iji hụ na akwalitere Mbaise elu. N'ihi anyị si ebe ha mere nke a mgbe na ọ dịghị echichi achịrị ha ka anyị bịa rụmana ihe akwa n'ukwu n'ihi na asị agbara gbaka egbue mmadụ tụmakwana mgbe a bịara rụma ya ọgọdọ. Ekele ndị eze Mbaise, na-ekele ndị Mbaise niile maka ọ dị oke mkpa. Eze nnu họpụtara ndị nọ nga Mbaise niile apụtasị achọn adịghị n'oge mere. So anyị na-esila aka nọ ekele ndị Mbaise niile n'ugwu a nnukere anyị la ihe pụrụ iche nnu kpawara anyị n'aka dịka ọfọ ihe nnu mere taa wụ ka anyị jikere ka anyị ma eme ka anyị meka ka ịka nke
si ebe ọbụla anyị nọ n'onye gbasara Mbaise anyị afụta lụọ ọgụ ya wetara Mbaise ahụ ọma wetara Mbaise mbuli elu wetara Mbaise mmepe obodo ụmụnna ọ ụtọ dị na ụmụ afọ Igbo ekele m unu ọmụ a ka a na-akpọ Ima Ehu Mmadụ mana ihe unu ji mara m bụ la bista so ị mara afọ a ịghọta ihe mbụ ọfụma. Afa m bụ Brownie Ifeanyi Chukwu Igbo egwu onye ji agbala nze mmiri na-arị ugwu wee malụ ofu ji a na-eme mbutu ofu onye na-ekwe moto ajụgiri na-ekwe enwe eze ọmụ Kọmbụ Maazị Kenelix Ugochukwu abụ m onye Igbo ụmụ afọ Igbo ekene m unu ana m agwa unu ka unu na-ekili Ojemba na AIT maka na Ojemba bụkwa nke anyị. Ndị Igbo ekene m unu na Rita Edochie na-ekwu Rita Edochie bụ nke na-eme efe ụwa na-ekili ekili unu na-enene m na-eti ọmụ bụ Rita Edochie na-ekene unu Igbo bụ Igbo ekene m unu. Eze afa m bụ Ngozi Eze Ọnụ abụ m onye na-eme ife onyonyo biko na-enene na Ojemba ka asụsụ be anyị ghara enwu ya dị elu unu mma. Ndị Igbo ekenekwa m unu afa m Patience Ọzọkwọ a na-akpọ mma ji for general ana m asị unu na-ekilikwa na Ojemba na AIT na ọ ga-amasị anyị ncha ka anyị kwado nke anyị ka ọ na-eto. gasịrị abịaziri bịa eme kpọmkwem ihe buru wee bata n'ụbọchị ahụ ya bụ Iri-ji ọ kpọtụrụ akpọtụ ụbọchị ahụ kpọmkwem na Rehoboth Palace na Amanọ Obuọhịa ya bụ na be onye eze ebe a ka ndị eze Igbo niile ndị eze ọ ga-abụ ha pụtakwu okwu gị ege ha ntị n'olu ndị eze ọ ga-abụ gị ihu ya gị ma na ndị a bụ ndị a na-akpọ eze kwesịrị ha nọrọ ụbọchị ahụ wee fụ na emere ya bụ Iri-ji ya ga nke ọma ọ kpọtụrụ kpọmkwem na Chioma Ajunwa Stadium nọ na ahịa azụ Mbaise Local Government ebe a ka ọha na eze igwe mmadụ ụmụ okoro na ụmụ agbọghọbịa jupụtara n'igwe wee mee ya bụ ememme Iri-ji onye bụrụ onye isi oche ụbọchị ahụ wekwere nke ya dịka onye isi oche ihe ejiri gba ka ebe ahụ Iri-ji Mbaise ịma obo na Mbaise gbara so ndị eze Mbaise mere ka anyị mara na ha na-eri ji taa ọya ahịa kpọtara ata ebe a ka anyị bịa kiri ụdị ji a ha na-eri maka ezigbo ihe ha na-eme ya n'afọ n'afọ. Ama m ga-ebido n'isi ma ga-ebido n'ọdụ kama ihe m na-agwa gị wụta awụ ụbọchị Mbaise ụbọchị eji mara Mbaise ahịa azụ ezi na ite na abụọ iji gwa ụwa niile na anyị niile wụ nwanne wuru otu ile ihe na-eme n'azụ ige ntị ị ga-anụ na ọ na-akpọtụ akpọtụ n'ụbọchị taa ihe anyị na-eme anyị na-eselebreti udo dị n'etiti anyị otu Chineke si gọzie anyị ọwụ na anyị na-eri ji ụbọchị niile kama anyị na-eji ụbọchị taa na-ekele Chukwu onye mere anyị ka anyị hụ onwe anyị n'anya Mbaise wụ mba zuru oke. N'ụbọchị ahụ ọ na-abụ mgbe ụfọdụ na-anụ ka imeriime ndị mmadụ na-asa na-eme mmemme Iri-ji a na-eme mmemme Iri-ji ị na-ajụ ji a na-eri dị kedu ebe a kọrọ ya o nwere ike ụfọdụ gaa na mba ndị ugwu a ga-egoro ji bịa saa na-eme Iri-ji n'ala Igbo ị ga-aga na mba ndị ugwu goro ji akọrọ n'ala ndị ugwu bịa mee Iri-ji n'ala Igbo ọrịnụ mma kpa aha dị ịmụ na nshikpa aha ọrịa arịghị mma ihe rikpa aha arịghị mma ọrịa mana nke a n'ụbọchị ahụ anyị fụrụ ka esi eme ya bụ mmemme Iri-ji ma ịgbape ọba ji ma etu esi egwupụta ya de ịgwa gị eziokwu omenala zuru ezu ụbọchị ahụ a sị akwa ngwere ka o si dị elu nsị egbe ga-agwụ ka m hapụ ịnọ na agba afa ọkụkọ eji achụ àjà nwụọ aga m hapụzi unu ugbu a ka unu ji anya ọnụ kirie ka o si kpọtụ n'ụbọchị ahụ maka na ọka mma na unu ji anya ọnụ wee fụ n'ihi na a gwụrụ onye isi na ndị ọ ga-abịa ọsị anya ka ya nna anyị sị gị bịa gọzie anyị gọzie ihe niile anyị ga-eme taa ji ya ka anyị tara ya ụwara ji n'obiọma tara udo tara ọganihu tara ịdị otu nna anyị na-ekele gị ana m ewere ohere a na-egwe ọgọ m ndị niile bịara
emume Iri-ji 2017 Iri-ji Mbaise agbata onye ọbụla na-abịala obodo kpọtụrụ akpọtụ ma zụkwa azụ n'ama egwuregwu Chioma Ajunwa Stadium ahịa azụ dị na kansụl ọchịchị obodo Mbaise Imo steeti. Ọ bụ ebe a ka a nọrọ merube mmemme Iri-ji Mbaise nke hụtara ndị ukwu ọnụ na-eru n'okwu. Ndị gbakọrọ ebe a taa ndị Mbaise na ya nchi ise nọ na Mbaise, Agbaja, Ahịara, Ọkwara Azụ, all the 5 class nọ na Mbaise nọ nga, ndị enyi anyị nọ nga, ndị ọga anyị nọ nga, ndị gọọmenti nọkwa nga. Ha bịara iso ndị Mbaise kelee Chineke maka ihe owuwe ubi Iri-ji Mbaise. Mgbe anyị na-eji ekele Chineke maka ihe ọma mere na Mbaise, ọgwa mgbe anyị na-eji ahụ ya maka ihe ọma ndị ka anyị lụrụ anya gị mere ọganihu. Ihe bịara omenala, ihe bịakwara n'iwu ibi ikele Chineke. Ihe anyị na-amụ ihe ahụ ọ bụ ihe Chineke ikele otu ọ ji dowe anyị adị ndụ, nye anyị ahụ ike, anyị akụ ubi, kọta ihe bara uru n'ala. Ya wuru ji anyị wepụtara taa. Si ana m awa ji a maka ọganihu Mbaise, maka ịdị n'otu Mbaise. Thank you. Yes, sir. Emume a na-eme taa Iri-ji Mbaise ọwụ ohere anyị nwere iji na-amasị ndị Mbaise obi ike na jiwu onye eze ndị ihe niile na-akọta n'ugbo, si onye ọbụla ga-eti aka n'ala ịhụ na ha soro na-akọpụta ji, n'ihi na o nweghị ezinụlọ ọbụla nọ n'ala Igbo n'ezie ma ọ na Mbaise na-anaghị eri ji. Ọwụ otu nri ejirimara ndị Mbaise, ọwụ otu nri ejirimara ndị Igbo niile, ukwu otu nri ejirimara ndị Naịjirịa niile. Afọ ọbụla na-apụta ihe ọhụrụ ga-abata n'ime ya. Ihe m bịakwara ịnọchi anya bụ nna m ukwu bụ gọvanọ of Imo steeti Owele Rochas Okorocha. Na kemgbe anyị batara ọchịchị, ihe ọbụla gbasara Mbaise bụ ihe na-arụ anyị ọkụ n'obi. And anyị nwekwa na ọtụtụ ụmụ Mbaise nọ na gọọmenti anyị. O nweghị ka Mbaise ga-eji meme ahịa gọọmenti anyị agaghị anọ. Ọhịa mere m ji chịrị ndị niile nọ na gọọmenti gbakwute ka anyị bịa nọnyere ndị Mbaise. Because ihe a na-eme, ihe emere taa, ọ bụ ihe gbasara omenala Igbo. Dadụ ịkọ ugbo, o rukwanụ mgbe ị ga-agbapụta ihe ị kọrọ, dụrụ ihe ndị bekee na-akpọ harvesting. Ọ wụkwanụ ihe a ji eji na onye nke ya ka nke ya. Taa ka anyị na-eri ji na Mbaise anyị, ihe awụ ihe jikọta anyị n'ọnụ. Taa wụ ụbọchị pụrụ iche n'ala Mbaise, mgbe ndị pai ha na-abịasị Chukwu abịa ma imere maka ji inyere anyị. Oge churu na Mbaise kwụ chimchim. Mbaise na-eji otu obi eme ihe. Na the whole of Mbaise and ndị Mbaise dum all over the world. Taa after taa gacha ha bidoro iwe ji. Onwe onye riri ji ọhụụ echi gara aga. O gosiri na anyị dị together. O gosiri wo forge ahead. Ma ọrụ ugbo ma politics
ma ihe dum a na-eme anyị na-eji otu obi eme ya ọ ihe ogosi. anọ m na Mbaise taa ebe a na-eme Iri-ji Mbaise 2017 so obi dị m mma ịbịa akwụ na afụgo ka o si wee kpọta ụbọchị ahụ kpọmkwem na ndị mba 5 ndị Mbaise ịgwazi gị eziokwu ịma na azị onye Mbaise lụ onye mba ịnọ ha amụta mba itoolu ndị Mbaise mene nke ha ndị mba anọ ọ bụrụ unu ga-eme unu eme ka anyị mara etikọzie ha abụọ ndị mba itoolu mgbe unu ga-eme nke unu emekwe ka anyị mara n'ihi na ga ịchụwa onye obe ọhịa umere nne ya wụ ọkọ ọhịa ọsọ ya gbaba ime ọhịa ị mara na ọ laruole ọ dị mma etu a anyị ga-esi pịachi ya na agba Ojemba nke izu a ya bụ gị bụ nwa afọ Igbo kiriri anyị ugbu a asị m anya ha iji kiri anyị ọzọ agaghị akpọ mana tupu anyị apịachie ya ka m kenekwe ndị bụ isi afọ wekwaba okpu anyị na-ekenekwa gị ọzọ His Royal Majesty Eze Chidum Okoro Chairman Mbaise Council of Traditional Rulers a na-ekene gị na-ekenekwa onye nke anyị bụ nwanne Senator Bright nwanne onye nke anyị ka ịbụ ndị Ojemba ji ga-eme ọnụ ana m asị ọ ga-adịrị gị mma na Eke Oye Afọ na Nkwọ ọchọ ka ọ ga-eme gị ọdachi agaghị ekwe ya ana m ekenekwa mmadụ dịka Deputy Governor na-achị Imo Steeti ya bụ Prince Eze Madụmere nakwa imerime ndị ọzọ tinyekwara His Excellency Oke Eze ndị a niile bụ ndị bịara ụbọchị ahụ ịhụ na ya bụ ememme Iri-ji Mbaise nke afọ a kpọtụrụ akpọtụ ma bụrụkwa ihe emere ka ọ gaa n'anya ya ka anyị na-esite ebe apụ ugbu ọ bụ na ọ nweghị ịchọ ka mụ na gị karịa ma ọ bụ gị na ndị Ojemba karịa ikekwe ịchọrọ ka abịa chikwalata ememme gị ụdị ememme ọbụla sọrọ ya bụrụ ọ bụ Iri-ji ịgba ọfala imepe ụlọ ikupụta nwa ịgba akwụkwọ ịkwa ozu ihe ọbụla sọrọ ya bụrụ ga-achọ ka egosipụta ya na Ojemba etu anyị na-egosi ememme Iri-ji ndị Mbaise a gị chọ ka anyị na gị karịa ị ga-afụ akara ekwentị ndị nọ n'ihu onyonyo gị ga-akpọ ya ka anyị na gị karịa ka a gwa gị obere ha na-ewepụ na ji ma ọ bụ na anụ nakwa obere ha na-etinye na anụ tupu erie ya ka a gwa gị ihe a na-eme ji ya wee bụrụ ụtara gbaa anyị n'akara ekwentị ndị ahụ ka anyị na gị karịa ka m kenezie gị ụba adịgbaragbuo Ezike onye nke m ọgụnwa ụlọ oriri na ọṅụṅụ dị na Abacha Road ya bụ Phoenix Hotel ebe m na-anọ na Abuja mana ndị big man ibe m ya bụ ọ bụrụ nọ na Abuja gawa Abacha Road na Mararaba iru ebe ahụ ga-ama na onwe ihe dị iche n'egbe na egbe iru ebe ahụ gị ma na nwa afọ Igbo abụ ụba adịgbaragbuo Ezike na ọ kwụrụ aka saa anya mmiri gaa obodo oyibo fụ ka esi arụ ụlọ oriri na ọṅụṅụ arụ ya etu ahụ na-ajụ ndị mmadụ oyi echi igwu mmiri ga-egwu mmiri gbatịrịcha ọkpụkpọ etu a maka mmadụ nwanne ọnkonyere dịka obu ala ụba adịgbaragbuo Ezike ọ ya adịrị gị mma ka si ebe a na-apụ ugbu a na masịzi ụnụ ka egwu a gbafọrọ taa deba ụbọchị otu Igbo a ga-akwa nne ya ka mbụ onye nke gị aha m efula mana na-eto the ambassador extraordinary ndị Igbo Gaddafi ma na-aza ka udo wee ji ana masị ụnụ ụbọchị a ga-akpụ isi ga-akpụ afọ ọnụ ka ọhịa dịka enwe amaghị ya